No. Bupi ha Ikunishi. Oh, frontal. I said the move that Ikunishi get me very well. I can't remove it, no. See. Why you know na comment section or where's Oku? God, we know you have been here before. I've been here before now. The way for now, like I be not talking about Amazo. Okay, we're going to say, check hanga front. Yeah, the mad who drew now, no, it's you, dear, like every can make it tough. Eh? Oti who you are Gamma Lizard, Oti who you are Gamma Lizard, again, the mad who can make an interview. Party who crocodile, a bianga, come on, fucker, billion gum, podia. To go to here the knock a crocodile, I want on a minute the way I'm here. I are cleaning her hit and no. Cleaning her hit and no. And we enter no. No, you hear the no, you talk about lizard and no actually will. My bingo. In a mem try back, where will you? Make it say back. Damn you. Well, if you're not doing a pilot, okay, Labazo, check a bag of Kebranga Pimamoka. Okay, sir. Waiting the divide room and follow. The block will divide the room and hey, she like a no boy. Hey, oh, hey. The wall will be from the kitchen to enter the room. Osurunu. Can you not let color like this? Kebranga Bogaram. Get work. Here comes you tell a computer like this. Kebranga Bogaram. Anyway, Mara. Biango Chano, Biakurungo Chano, Chinekabago Kuma Bingo. Bupocha, I want to get Cambranga payment of. I want to get Cambranga payment of Chinekabago Kuma Bingo. Free unde Christian mother Bianga Biapogaramia. Tona. We're ready to tang up front. Go, okay, leg, go, walking. All straight leg, or broke your leg. Get was, and you want me, I got coffers with you. And what we get you coffers away. As a get coffee, keggy. Covers up, Boga, Irazu crocodile. Covers up, Boga, no, Elu, crocodile. The quote to lick it. Tough for that, covers up, Boga, no, Elu, crocodile. Okay. Now, look at this girl. Whatever fast, Pia. Ezigbo. I got the front. Hi. Oh, God. Antonio. It's on there, babe. Come on, Lemania front. Nama onye me ho we came mere surgery me. Mi ke go ga surgery lota. Branga bia nche se won he no ni me. Look at. Look at. When I never se bianga. Hey. Oh. We'll take a issue pan DSTV. We'll kick a issue
Satellite dish DSTV ahangere aside ụlọ ndị mmadụ. Ani DSTV. Branga be gwa mse chọrọ ibe akwa. Ibe rotele ga akwa gị bịa nga bibere m akwa. Ebe shanyu amamara hapụ nga ọ ga-abịa bịa nọrọ za ya bịa na front gị shanyu amamara bịa koju shanga niile. Ọhịa ikwughe. Ya wụrụ n'ihu nke ebere ịbọrọ m ya. Bịa were fonu gị. Enya mere ihu nnọọ ka onye awara agọ ịta na just n'otu nga. Mere ihu nnọọ ka onye krokodil ya just nnọọ gụpụta na mmiri na n'otu nga na mmemme gị ntavi. Ana m ofu nga, adị m emari ahụ. N'otu ọkwa gbara ihu nnọọ ka onye ereghe gbomgbo n'ishe. Ị n'ofu nga. Ọhịa mgbede. Asenge temyo Chineke agbaghị ọkụ. Temyo. Sorry, sir. Iche ntị ndị ụmụazị na-eji eme mmadụ eprefu. Ha ji m eme prefu. Before, I was you back. Ya temyo. Na mamari anya. Ọdaga. Lehi omeghe anya. Ma bingo nwụrụ anwụ. Ị ga-eme mba akwa, chọkwa m ibe akwa. Asenge temyo. O di mmadụ gị nwoke tacha gị azụ baba blue tii n'ọnụ. Onye ha na-eme m. If you talk here, I bring you down. Think I'm joking here with you. Sorry, sir. Think I'm joking here with you. Sorry, sir. Ịcha ndị ụmụ nwoke na-ata ha ga-azụrụ baba blue ma ọtọntọ kwe ya n'ọnụ. Nwa bingo. Eweliwe. Were phone atị n'ihu gị bịara nga abụ imere mara na screen. N'otu ihu ya dị nnọọ ka echeta ebewe. Eweliwe. Aha gị wụ gịnị? Amụ Chizoba. Chizoba onye? Mmadụ. Chizoba mmadụ. Ewo Chizoba mmadụ. Ị gara azamanụ Chizoba ngwere. Ị gara agwa mpa gị na mma gị ha chenji ewu sọ na-eme unu ahụ tu Chizoba ngwere. Tepa ihu onye rega elefantaiti. Ya dabara mmadụ gị n'otu nga. Dabara mmadụ gị n'otu nga. Sorry, sir. Lekpa ihu ya dị nnọọ ka ngwere ndị ka ịchọghị inwe isi red na-enwebe enwe. Ndosa. Sorry, eweliwe. Ama m na oke ihu m dị. Asị gị temyo. Te nọ na were gị tinye na broshu edewere ụmụ nwaanyị na o nwere ike ị ga-agba na katalọgụ nga ndị mere adọpta eme. Nwa bingo. Bụra nga abịa ịgba m sa aha gị Chizoba mmadụ. Lenu filter itiri. Ya tọtụrụ ọnụ ga-achagha gị pink. Achagha gị red. Asa gị kwụsị aka n'ọnụ. Ewepụ filter n'ihu gị na onye ma ihe ị ga-eyi. Wepụ aka ahụ n'ọnụ gị debe aka gị n'ala. I werele filter gbajumacha nga niile. Ewepụ filter na gị wụọ lost but found. Peter Menjonjo. Aha gị? Chizoba mmadụ. Ị dafọ ole? Adị m 24. Iji ụmụ ole? Eji m nwa o. Ka ụlọ akwụkwọ mahadum ị gara? SS3 ka m kwụsịrị. Gịnị ka ị na-arụ? Ana m ere akwa. Ka ebe isi na-awọchị m? Echi m Lagos State na-awọchị. Iwe onye ebe? Amụ onye Imo Steeti. Ebe n'Imo? Ụmụaka. Ebe na ụmụaka? Amụrị. Ebe na Amụrị? Diomanze. Ebe na Diomanze? Enwezi aha ọzọ. Local gọọmenti ga ogene nwa bingo. Okay, it's local government. Then ga bịa nga bịa agwa m sị enwe ahụ ọzọ. Kindred name ga ọwụ gịnị? Okay, Nduhu. Ị maghị obodo nna gị? Etom na village. Ị maghị obodo nna gị? Ama m ya Nduhu, ama m ya.
Itohu na village. Etom. Daddy mago obodo nna gị. Shame to you, shame to you. Shame to you. Shame to you, shame to you, Ito na village. Mahu ben nna gị. Shame to you. Akpọ gị fine girl na gị mapata. Gị bekumre. Ichi ada nwezu oke. Ibera nga begwa m si Ito na village. Look me here ade. I was got few tight. Just again, what I single atom of man on in Nime. Low talk party Hunden Mama done the Boy Scout. My bingo. Brange my ben naga. Damn you, them yes, may Willie Wang also. See me Willie Wang also make up your niche. Sorry. Yes. Whatever knows up on Nigimon Nagana. Oh, yeah. What had your hair on your bill? Whatever knows up for your mother or your father now. Oh, on your ben will undo now. Young waggy call. I am wagging. Let me hear it. It is 24. Get why the Christian mother at a church. Igala Karambo. Oh, Banden Takari come on there, Yakara, but I dare is. And when I'm Barakula. Bow, I'm a bequam. Umwoko letra lagini memoto. Bow, I tap him near my motor before. Atala with the fridge. By tap him nearly free. And when I'm battered, I'm attacking. Na me gana na me. Mba, Etile ga mumbo ni ike na atage ike gị na amoso. Mba, adị m sure. Ebere gị ugwu. Ọ bere m ugwu, O tela achapụrụ ihe ọtọ dị ya n'ime. Katrat ike ọ dịghị? Katrat. Amadụ m ihe katrat ike. Katrat ike. Ihe na-afụta ụmụ nwaanyị n'ike ha asọwụ ihe white na ọwụ ovulation. Ọ dịghị? Ọ dị m, enwe mgbe ọ na-eme ọ dị, but ọ dị m ụgba. Enwere mgbe ọ na-eme ya adịghị. So enwere katrat ike gakwa ga treat eyi. Gakwa ga treat eyi bụ dem you. Ga treat eyi bụ ụmụ nwoke. Ga treat eyi. Enwere mgbe ọ na-emeghe. Enwere mgbe ọ na-emeghe adịkwa ugbu a. Gakwa ga treat katrat ike gị. Pa katrat n'ike agarịga. Debịa nga bịa gwa m sị enwere mgbe ọ na-emeghe chesawo login ọtọ. Eweliwe. Ọ dịla gị ka ọwụ passcode. Bara ngwa bịa gwa m sị enwere mgbe ọ na-emeghe ọwụkwa ugbu a. Ama m n'ọwa ọrịa. Asị gị dem you ma ahụ n'ọwa ọrịa. Oke ike ọ gaala gị mbụ? Mba, ọ gabeghị m. Pimpụl ike o meele gị? Mba. Enwere mgbe ị hụrụ amụ ama taga gị etie chai. Itiri chai. Yes. Itiri ya n'oke olu ka ọ n'olu nta. Eti m ya n'oke olu. Ọ ya tie ya otu ahụ isi tie ya. Okay. Nwa agbọghọbịa tiri chai n'oke olu. Ma mụtara ya. Atagidele hụ gị ka aba mamịrị? Mba. Ije echi nwoke ara? Ana m echi ara ọfụma. How many minutes? Ọtọ ọbụla 1 hour anyhow. O tere Rosanna. Ese? Ọgọdị 1 hour nsogbu adịrọ. Na ọ bụrụ 1 gịnị? 1 hour nsogbu anọrọ. Emeghe gị sọjiri ara? Ọ gị ka m jụga onwe sọjiri ara emeghe gị? Onye ṅụrụ agha ara ọwụ dọkịta? Mba, ọwụ dọkịta. Den ele ihe eji aṅụ agha ara ọ kwụrụ ụgwọ isi gị? Mba, ọkwụ ya. Den gị ṅụrụ ara gị
Etiga nwoke na-akwụ be bride price na-abịa be hụ nne gị na nna gị. Etiga ara ya aṅụghị 1 hour. Enwa bingo. Agi ka m jụgo onye riri eri. Ana m like ya ihe ọ. Chineke gbakwa gị ọkụ ya mere eji tọ n'ụlọ nne gị na nna gị ịlaka agịnị. Ịlaka agịnị yipụ bra na ara awụsara ịlaka agịnị. Ara m kwụ. Asa gị dem ya ogene kwụ ọtọ Chineke agba gị ọkụ. Yipụ bra anaghị eye pilo kesi nọ n'ime pilo na. Nwa bingo nwụrụ anwụ ịlakịrị gịnị. Nwoke na-akwụ bụ ụgwọ isi gị ga nwere ara ya echi ya 1 hour. 1 hour wụ medical doctor bere ime gị surgery ara. Nwa bingo nwụrụ anwụ ịbịara nga abịakwa m sọ na aṅụ ara 1 hour. Aga m enyezi ya ọzọ. O ji ara eme ọgọ. Ịchọ na iji ara nweta promising husband. Onye eriri eri. Ehi ọ ga-agbagide gị. Ehi Chineke ga-eme ebere gị nweta onye akwụkwọ nwe ha gara. A ga-akọtụfụ kapụ ara gị drọpụ ya n'ala. Bụra nga bịakwa m inye gị nwoke ara 1 hour. Ehi Chineke gị gbaghị ọkụ dade dede Chineke gị gbaghị ọkụ. Ọ ga-akpọ ihe onye akwụkwọ gị lere gị taa gị chi gị ara na anụ 1 hour. Ya atọ mere ya ewere eze kọtụfụ gị kapụ ara. Nwa bingo nwụrụ anwụ. Ịbara ịṅụ ara. A na-ata gị ata. A na-ata gị ata. Ị mara n'ire echi. Ọfụma. Ọ gị na-eji aka gị asa akwa gị ka ọ bụ mmadụ na-asara gị. Ọmụma na-asị ya. Ụmụ nwoke ole tarala gị? 3. Aha ha. Nke mbụ zọwụ Nnamdi. Izinna. Na onye? Ewekwala iwe nke ọzọ ahụ ya kwa bishọp n'eziokwu amanụ. Chineke gbakwa gị ọkụ. O bishọp ọbụla hụrụ gị taa gị wụ onye iberibe. Nwa bingo. Bishọp ọbụla hụrụ gị taa gị n'onwe onye iberibe. Gị nwa bụ katrat ike agarịga bịara mbịa bishọp abịa taa gị. Onye eriri eri. Kromonto gel ebere gwa m sị kash ahụ bishọp. Nwa bingo nwụrụ anwụ. Ba ha taga gị nyụrụ. Ba ha tara gị nyụrụ. Ọsọsọ ofu onye ka m nyụrụla. Mgbe e nyụrụ ele mkpu itiri. Ihere na-emekwa m wụọ ntịwe. Enya bụ ige anya tie mkpu gị ahụ hia na chọọ m ọchị ya because m na-ede ede. Tie de mkpu. Ọya. Aha. Ọ taa ka nshi tie. Ọya. Spell ọ data ọnya na spell ọ ya. Amakwa m spell. Spell ọ nyụrụ oge Chineke afọ ọgọdụ nwa bingo. Spell ọ data na enyụrụ. Sị gị spell ọ ya ma edeba. Ọ ya na ọwụ gị na. Spell ọ ya n'Igbo. Spell ọ ya. Ama m akwụkwọ ama m spell. Ịma ọ ya na spell. Ama m spell. Ọnya. Genotype gị. Blood group gị. O positive. What phone number gị? 090 65 triple. Watch well, please really watch Alia. My name is the Weekend. Come on, subscribe for that place. So you can subscribe or check out. Subscribe or like ya get share ya. Or what I am banging. And watch it higher get back. You just know what you have to share the game for. For what? Subscribe or for this place. 090 65 000 690.